Gọọmenti steeti bụ Anambra bụ nke gara n'ihu wee nyochagharịa ya bụ mmemme otu ọrụ ejensi bụ nke nọ na mgbata ọsọ enyemaka na ndị nke jikọtara aka ọnụ wee na-alụ ọrụ n'ime steeti a na-ebumnobi iji wee nyochaa etu ya bụ ọsọ enyemaka ha na-agbata si wee gbatakwuru. Kọmishọna na-akwụ maka atụmatụ ego ya nakwazi atụmatụ akụnụba n'ime steeti a bụ Oriakụ Chiamaka Nnake bụ onye nke kwupụtara nke a na mmemme bụ nke eji wee malite ya bụ ọgbakọ n'etiti otu ejensi dịgasị iche iche bụ nke na-agbata ọsọ enyemaka n'Awka ma bụrụkwazị nke dọtara ndị nnọchiteanya jikọtara aka ọnụ wee na-akwado otu ọrụ ejensi ọrụ dị iche iche nwere n'ime steeti a, ngalaba ọrụ nakwazi otu mmadụ nkịtị. Onye nta aka anyị bụ Amaka Chibuzokoye ga-ewetara gị akụkọ a. Ya bụ oku akpọrọ bụ nke nyere ohere ka a mara amụma ọrụ nke ndị arụsigoro n'arọ a ma marakwazịa ndị a ga-etinyere anya bụ ndị ji ya bụ amụma ma bụkwazịara oge a ga-eji wee mara ebe a ga-agbakwasị ụkwụ wee rụba n'arọ nke na-abịa. Kọmishọna Nnake onye nke siri na ha na-eme ya bụ ọgbakọ ọnwa ịtọ n'arọ siri na ha ga-eji oge a wee kpọkọta ma rụtụ aka ebe enwere ohere na ebe ekwesịrị ka arụọ ọrụ. Ọ gara n'iru ma kọwaa na ndị a na-adọnyere ndị Anambra ukwu bụ ihe ha chọrọ ka ha hụ na arọ na-abịa abịa na agaghị enwe nke ga-abụ nke nara n'iyi ma sịkwazịa na ha chọrọ ka ha bụrụ ndị kwudosiri ike ndị ihe ha na-eme ga-achịkọta ọnụ. Onye isi Partnership Coordination Department bụ Oliakụ Ebere Ayaji kwupụtara na ihe agbadoro ụkwụ wee kpọọ ya bụ ọgbakọ bụ ka wee hụ na ihe ndị a na-arụpụta na Anambra bụ ndị na-enyere Anambra steeti aka arụ ọrụ ka a mara ma ha arụzukwara nke ha nwere ịrụ n'arọ a bụ 2023 a wee sayezie mpempe akwụkwọ wee mara ihe ha ga-arụ n'ọdịnihu ka ghara ịbụ na a na-arụ otu ihe ugboro na-abụ. Mgbe ọ na-egosipụta okwu n'ọnọdụ nke ya ka onye na-ahụ maka ndị Anambra State Emergency Management Agency bụ Maazị Emmanuel Izuchukwu kọwapụtara na okpuru ọchịchị niile iju na-ebu bụ ndị ha jegoro gwa okwu ebe ndị na-arụ ọrụ ugbo na-akpọpụtasịkwazi ihe ha rụpụtara ka ha wee gbanarị uju mmiri ma sịkwazịa na ha akụzigoro mmadụ 140 ndị ga-enyere aka ma onwe uju mmiri ga-abata na steeti a. N'otu aka ahụ ka onye program coordinator nke Value Chain Fadama Cares bụ Nnamdi Agụncha gụpụtara ihe ndị ekwesịrị ime ka a wee mechie ọgbata uhie nke dị na amụma nke ha. Ọ gụnyere igote ngwaọrụ, ịrụpụtasị ihe mmepe dị iche iche, ibute igwe eji arụ ọrụ, ịkụzikwara ndị na-arụ ya bụ ọrụ ihe dị iche iche ha kwesịrị ịmara maka Value Chain na Fadama Cares. Abụ m Amaka Chibuzokoye maka akụkọ ụwa.